Mana Angelina, that is plan go ugbu a na aga m edu nnọọ ugbu a duru obe. Ọ kwani ihe ọnụ ije tupe mmadụ nwee ihe ọnụ. Chetukwana be nke mụ a. Okwe. Ị ma na na-akpụ gị akpụ. Mana nne ka m jukene gị asị na ebu nwoke da atụwa nwaanyị ime. Angelina, that is ịchọrọ na ịnapụta m na n'ime ndị chọrọ nnọọ ka anụ na nwunye chief onye ara. Elee ihe ime mere jiri hapụ nwunye ọ na-epigharị ka okechepe. Eziokwu. Ị makwana m nụrụ ihe a m si na-asị. Ị ma na ịbụ ọyị m nwa ihe m agwa ha gị ma m gị onye ọzọ. Angelina ọ bụrụ asịrị. Ihe ahụ ị nụrụ eziokwu na n'ime. Were jikwa mgbe mme na ya na-abụ ọ na-emeru ha na bed a na-achọwa ya. Ọ bụrụkwa n'ọnụ m ka ị ga-anụ na Reverend Father nwere nwa nwoke. Echefu. Beti cheligodi. Ya ihe na-ekwu kịta bụ na n'ime gị ha. Angelina biko anapụtakwala. Bịa, Ogen. Nna bịa. Bịa. Ogen. Ị nụrụ ọgụ. Hapụ ya. Ị nụrụ ọgụ. Mụ na okwu ị nụrụ ọgụ. Onye nwe okwu? Okwu nke ndị be agụ nta. Ka ihe jere ebe ahụ jeme? Eje m iweta okwu m. Gịnị werezi ame? Anụwa ọgụ. Gịnị kpatara unu ji nụwa ọgụ? Nwoke m ọgụ ka m na-ajụ ajụjụ. Hapụ ya. Ụmụaka ga na-anụ n'ọgụ. Bastard. Ngwa banye n'ụlọ o. Mana bịa ti. Ọ ka ha mma na-egwu nwa onye bụ nne ya. Angelina biko. Ị na-achịkọrọ m n'aka ndị ụwa were nụ na m na onye aṅụrụma ahụ mụrụ nwa. Biko Angelina try onye. Mana eziokwu bụ na Gịnị wụ eziokwu. eziokwu? Emecha nne ya ka ọ bụ. Mgbe mma nwoke a naghị aṅụ mmanya. So biko ọ na-echọrọ ịla bịa ka m dupu gị. Iwe na gị o.